Apola, carry go. This is all about Iriama. This is Iriama Day. Hey, carry go. We there, we there. Matankone. Yeah. Monday money. Money man. Tani bụ iri ama ndị foro live. Ah, wilo. Anyị ga-eburu ya aga. This is happening in Nkporo. Ichama Nkporo. So here we are, celebrating our Iriama Day. It's happening here. Everybody is here. We are here to celebrate it. Yeah. Life is sweet, life is good, life is good. Hey! Ọmọ lọ́bùtú ha lọ́bùtú ha bí kò. Hey! Carry go! Hey! Carry go, carry go! It's happening here. Ọ bụrụ adịla ihe wọt n'ife dị ne watch anyị ugbu a. It's happening here in Mkporo. So watch, join me and watch it and enjoy yourself. Na so. See it. It's happening live. We all are here. We all are here. We are celebrating it. If you don't have that, I have to subscribe and join us. Follow us. Bishop Alala, Bishop Olahesa. Join, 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 join. If you have not joined, you have to join. Join, join, join. Join us. Join and celebrate us. Celebrate with us. Ojejem, I sight you, I sight you. Uncle, uncle, I dey greet o. Oga, I dey greet o. Godwin, Don Frank, I know you are enjoying this. Enjoy yourself. Make yourself happy. Feel comfortable. We all are here. Yeah. Sorry. Ọchị na nwata, ọchị na nwata, ọchị na nwata, ọchị na nwata, ọchị na nwata. Onye a, onye a odogwu, onye a, onye a mụ na ya nọ ugbu a. Anya bụ bọs, ọ bọs. Unu bilu ya, unu bilu ya. Unu bilu ya, ọ na-akwụ ezigbo ụgwọ. Ọ dọn, ọ dọn, ọ na-agba na China. Ah, ya Macmillion. Ya Macmillion. Ọ ka unu mara etu ozugbo anyị nọ ebe a. We are here. Yeah. Okay, love for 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 finish.